Ndebe anyị bịakwanụ ka unu nụrụ na onye isi ndị omenala bụ ụzọ eziokwu Mathias Ezeaku na-alụ adịlọkwa ya maka na o tegokwa n'aka afụdebere ya n'ihu akwụkwọ, nke bụ na ọtụtụ ndị mmadụ na-asị kedụzi ebe ọ nọ na sinsi anụnwa onye obodo fa bụkwanụ nwanne fa nwoke ji wee gbucha mmadụ, nke bụ na a na-eche Mathias Ezeaku ka ọ bịakwanụ kọwaa alụfa maka ya bụ ife na onye ezi agụbefa, nke bụ na afọ Mathias Ezeaku ụfọdụ nọkwanụ wee na-asị na Mathias na ahụ adịghị ya n'ọnọ n'ụlọ ọgwụ na sinsi anụnwa fana ndị anụnwa fa nwechara okwu ana ji wee were ndị uwe ojii wee si Abuja wee bịa kpụrụ Mathias Ezeaku na sinsi ahụ Mathias ji wee nata n'ụlọ ọgwụ ka ọ na-eji oge ọbụla, nke bụzikwa na kịta anụnwa na-enyere ya bedi n'ụlọ ọgwụ. Unu na-anya n'ife onyonyo a unu ya afụkwa n'ife Mathias depụtara wee na-agwa ndị mmadụ na-aya esikwa n'ụlọ ọgwụ nke ahụ ọ nọ wee transfa kwa ya n'ụlọ ọgwụ ọzọ ka ejemaa na ya afọ ife na-eme ya. Ọ dụkọ n'okwoghọzi ndị nke na-agwọ ya agwọta ka ejekwa n'ụlọ ọgwụ kakwanụ nke ahụ ka ama na ya gwọtakwana ya nya bụ ife, ebe ụfọdụ nọ wee na-asị na oge ọbụla eji polisi wee si Abuja wee bịa kpụrụcha Mathias Ezeaku ọ nata n'ọnụ ụlọ ọgwụ ka ọ na-anọ na nya bụ ife na-ayakwana ya ahụ oge ọbụla na o nwere oge ndị ụka nwanne ji polisi wee bịa kpụrụ Mathias wee jee Abuja na Mathias a na-anata akwa n'ebe ahụ na ọ na-alụ ọdụbe ya n'ọnụ ụlọ ọgwụ ka ọ kwụsịrị. Onye ka ndị nke a bịakwa werekwa polisi wee si Abuja wee bịa kpụrụkwa ya na onye ka a hapụkwa Mathias o wee bidokwa wee yabakwa ahụ, nke bụkwa na ọka nọkwa n'ụlọ ọgwụ sinsi ya wee na-aya ahụ, ebe ndị mmadụ na-asị na ọdụkwa ka ụlọ ndị uwe ojii anụnwa nke nọkwanụ na Abuja na ọdụ ka ebe ahụ adịghị Mathias mma n'ahụ, ọ na-abụ na ọ na-alahụ na oyi ịbara ya n'ahụ ka ọ na-abụ na fa ahụ eri ezigbo nri ka ọ na-abụ na-etife ife. Amakwa m nke ya bụ na oge ọbụla eji polisi kpụrụ Mathias Ezeaku jechaa Abuja ọ nata n'ụlọ ọgwụ ka o yi ebi nya bụ ife na nke ahụrụ na-afụzikwa kịta na Mathias na-akọwa na ụlọ ọgwụ nke ọ ya eje kịta anụnwa na ndị na-esonyere ya ndị na-akpọ ya na foonu ka fa marụ ka ọ mere na fa biko na ọ ya agbanyụzikwa foonu ya na-azọta na ewee zọbakwa ute ka ọ zọtagodu ndị ya ka o wee zaba kọlụ na ndị na-echekwanụ ka ọ pụta mee ife onyonyo na ọ ya apụtazikwa ka o jegodu zọ ndị ya ka o wee pụtakwa wee kọba akụkọ na ka ọ rụzikwa kịta anụnwa na ụlọ agharazikwa afụ Mathias n'ihu akwụkwọ, nke bụ na ka Mathias tinyesịrị ife a o wee bụ na nya bụ ife butere katakata na kọmentị, nke bụ na ọtụtụ ndị mmadụ na-akọmentị ife dị iche iche. Bịakwanụ ka nkọrọ na ife kpatalụ nji wee tinye foto anụnwa ụnụ na-afụ ebe a na-akọwakwa n'okwu onye ezi agụbe Mathias Ezeaku fa. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị Mathias n'ọsọ ka ọ na-agba nọọ maka na idepre ide show bụkwa n'isi ewa milion bụ onye obodo fa nọọ maka na o gburu mmadụ ruru 100 na Mathias Ezeaku wee na-agba ọsọ ka ọ ghara ịkọwalụfa ife kpatalụ onye na-esokwa ụzọ omenala nke ndị go back to our root ife kpatala o ji wee gbu mmadụ ruru 100 na onye nwaka Mathias na-agbara ọsọ na ya bịa ka ọ gwafa ife o nwere ike ikwu gbasitakwanụrụ ya bụ onye gburu mmadụ 100 bụ ishie milion na fama na ọ bụrụ na onye ụka mere ife anụnwa ishie milion mere na ndị mmadụ agha anụrụ Mathias Ezeaku ife n'ihu akwụkwọ na ọsọkwa ya bụrụ na ọ nọ n'ụlọ ọgwụ ọsọkwa ya bụrụ na ọ nọ n'elu akwa na ọ ha enweta onwe ya na Mathias ya abanye na soshal midia ya na-akpọrị ndị ụka na-ekwu ife dị iche iche, mana nke anụnwa ọ bụzi ndị go back to our root na afụrọzikwa Mathias Ezeaku n'ọkwa ọsọ ka ọ na-agba wee were idea sịfa na ahụ adịghị ya okotorigba onye nke anụnwa wee na-asị ya na ya kedụzi ebe alọvụla gị ya nọ na ya kedu ebe ndị omenala bụ ụzọ eziokwu vanọ na ọ ya agwọ ya ọya malụkwa na amarụ na onwekwa mgbe Mathias ji wee sị ụnụ na omenala bụ ụzọ eziokwu na-agwọ ọya maọbụ na alọbụla agụ na-agwọ ọya. Ife Mathias na-ekwukwa na-agwọ ọya bụ n'ọkwọ ndị ụlọ ọgwụ na-agwọ ọya, onwekwa mgbe o ji wee sị nọọ ndị omenala maọbụ ndị ụka bụ ife na-agwọ ọya. Ọ na-akọkwa ya oge ọbụla na ahụ ya bahụ na gujee n'ụlọ ọgwụ ka a gwọọ ọya, ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị ya nọọ ya nwụ nọọ maka na ọ na-akparị ndị ụka na-akparị popu na-akparị ndị ọbụla na-akparị ndị pastọ n'ọnya nwa bụ ife na-aya ya onwekwa na onye ji ndụ ibe ya obogwu onye atị nya nwụọ ya nwụ, nwekwara ike gwa na-atị mmadụ na ya nwụ ọ bụrụ gwa ya ebu ụzọ gbajiri tọwa maka na ọgbokwa onye asị nya nwụọ na-anwụ ịma na onwekwa onye ya afọ n'ụwa. Ebe ụfọdụ nọkwana wee na-asị ya na ya taịpụa Jizọs I love you 10 times na kọmentị na ọya adụghụ na ọya enwere onwe ya. Ebe ụfọdụ nọ wee na-asị ya na ya kpọọ ancestors ya na fa ya agwọkwana ya anya bụ ọya na ọ kpọọ fa ka fa bịakwanụ gwọọ ya ọya ọ gịnị ka Mathias mere unu bikonu Mathias biko doho ka ị nata ka ị bịakwa na-agwọ ndị na-agwọ ọya. Anyị ma niile ekwujọ nnọọ niile ekwufio ọ bụrụ ma ọnụghị obo ntị onye tolo ọnụ nya amadụ m ka ọ ya ada adụ
ụnọkata ị na-akpọrị Jizọs, ị na-akpọrị onye, ị na-akpọrị onye. Ọ ka ahụ mma na ịhapụrụ ndị ị na-akpọrị fesie nke ị na-eme. Na nwaanyị akwụnasịkwa ọnụ nke onye na-eme na ukwu sie ya ike. O wee bụ na Mathias ka unu na-afụ ya kịta anụnwa na ezigbo ahụ adịghọkwa ya nọ n'ụlọ ọgwụ. Ama m ife a na-eme ya n'ụlọ nga nwanụ nke dị n'Abuja. O ji abụọ jesi hakwa n'ebe ahụ bata, ọ na-ayasa ahụ. Onye nke anụnwa wee sị ya na onye nwaso wee mebisi ụfọdụ ndị yutu n'ala Igbo nọ ndị go back to our root. Onye nke a wee sị ya na ọkwọ na-akparị Daddy G.O.Fa na o nwebedị ife ọ fụrụ. Onye nke a wee sị ya na ụlọ ọgwụ nke anụnwa ahụ na-eje n'aka ya rifekwe ya to another hospital na ebe ọ ya enweta ọgwụgwọ nsọ ọbụ n'aka ya bụ Chineke ọ na-akparị. Nọọ Chineke bụkwa na ife ya agwakwana ya bụ Mathias Ezeaku na ya were kịta anụnwa chọọ ihu Chineke ka ọ ghara ịdụkwanụrụ ya leti. Nọọ Chineke bụkwa na ife ya agwọ ya ọya. Ife niile anụnwa ụnụ na-akọ Mathias Ezeaku na kọmentị a nke a o jecha ụlọ ọgwụ abata ọ ya adọ ndị mmadụ vava ka jenareto apart my neighbor. Ya bụ ife abụlọgwụ na obere ife nwekwanụrụ ike ịtụnye na ya bụ ife bụ Mathias Ezeaku. Ọ bụrụ na iluo n'ụlọ ọgwụ a kịta anụnwa ị na-eje na ifefa na-akọ ebe ahụ edoghị anya ma ọ na within yourself na ịma na ihe enweta ọgwụgwọ nsọ, ọ ka mma na ije chọọ visa jewe obodo oyibo ka fa jee meghu nyocha na nzacha ọfụma marụkwa na ife na-emeghu. Ekpere anyị bụkwanụ na ya adụghụ.